Nwa, ọkwa ị ma na ahụrụ m gị n'anya rinne. Ama m. Ya mere achọrọ m ihe dị mma nye ya abụọ. Gịnị bụ ihe nke a na-eme gị? Rie nri mba. Mee ihe ị kwesịrị ime dịka di mmadụ mba. Jemima. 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 Jemima emere gị eme. Ị chọrọ igbu ndị ịjọgbu m ka m nwụọ, Jemima. Ị hụghị m n'anya. Ọ gwụla naanị mkpakọ gị na ụkwụ gị hụrụ aka. Mba, kwukwuo m. Enwere ihe ọzọ ị ga-eme m? Ndị dị mma ka ị bere m ọnụ. Abụ m Jemima. Ekwe nke amamihe na-ada, ama nke akọ na uche na-agba, ọdịda nke amamihe ebidogokwa. Biko, Jemima.